Ma na ndị Igbo sịrị na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ya bụ na ọ bụrụ na ị chọrọ ịghọta ndụ obibi ndị Igbo, ị chọrọ ịghọta ka ndị Igbo si nọrọ, ị chọrọ ịghọta ka ndị Igbo si eche echiche, ilu Igbo ka ị ga-eji wee ghọta ka ebumnuche, echiche na obibi ndụ ndị Igbo si dịrị. Na bekee, a ga-asị na to understand Igbo cosmology or Igbo worldview, you have to study the Igbo proverbs. Ilu bụ n'ezie ihe mmadụ ga-esi na ya wee nweta nghọta dị omimi, nghọta miri emi, wee kwudosie ike, mgbọrọgwụ ya siri ezigbo ike, ma ọ bụrụ na onye ahụ n'ezie chọrọ ịma maka ndị Igbo, ma maka omenala Igbo, ma naanị ka obibi ndụ ndị Igbo si adị. Ya bụ na aga m eji ngalaba wee na-agbarikene ilu na nghọta nke m ilu, maka na ilu bụ otu ihe na-atọ m ezigbo ụtọ na-abịa na ihe ndị Igbo. Ejigo m ọtụtụ ilu, mana mbem na abụ m na-eme, mana ide ya na n'ihe akwụkwọ, ma itinye ya na ngalaba ihe onyonyo dịgasị iche iche ka a na-ekiri, ilu bụ ihe mụ na ya dị na mma nke ukwuu. Ya bụ na ilu ndị Igbo bụ ihe m ga-eji wee na-akọwatụrụ anyị ọtụtụ ihe. Aga m na-eweta otu ilu n'otu ụbọchị maọbụ abụọ wee nekere ya anya ka anyị na-ebara ya anya. Nwere ike isi na ya wee nwee mmụta miri emi, wee tinyekwa ya na ndụ nke gị, ma ọ n'okwu dị aṅa na aṅa, maka na onye Igbo na-ekwu okwu, ọ na-adị mkpa na ọ bụ na ọ na-atinye ilu na ya, ọkacha na ịbụrụ onye okenye maọbụ ịbụrụ onye echiri echichi, ị na-atinye ilu, ọ na-atọ ụtọ. Ọ ga-adị ka ị mara ihe a na-eme, ọ ga-adị ka ụkwụ esiri gị ike, ka ọ ga-abụ na ọ bụrụ na enwee onye echiri echichi maọbụ onye na-achị obodo maọbụ onye isi maọbụ ịmagonu onye gbagotere n'obodo, ma ya sị ya waa ọjị, ya waa ji, maọbụ na ị gara n'ọgbakọ ụmụnna, asị gị kwuo okwu, i wee kwuru okwu, kwuchesịa na etinyeghị otu ilu Igbo, maọbụ na ị gara n'ọgbakọ ụmụada, ị na-ekwu okwu, ikwuchasịa, ma ọ na-asị gị kedu ihe na-esere gị na onye a, maọbụ ka akpa ma ndị Igbo nọkọrọ ọnụ dịka ụmụ ikorobịa, ụmụ agbọghọbịa na ndị nne na nna, maọbụ ọgbakọ ndị Igbo, i wee binye kwusi okwu, onweghị otu ilu Igbo itinyere ya. Hai, ọ dị oke mkpa na ị na-ekwu okwu, ijiri ilu wee gbarie ya. Na-egbughị oge, tata enweghị ọtụtụ okwu. Onyonyo a ga na-adị nkenke na nkenke. Ya bụ na ọ bụrụ na ị soro m na-aga, oge adịghị anya ị ga-ama ọtụtụ ilu Igbo. Ya ị na-ekwuzi okwu, ị na-ekwu okwu ka onye ukwu siri ike, onye mgbọrọgwụ ya miri emi n'ala Igbo. Tata o nwere otu ilu m ga-atụrụ unu. E wee sị na ite siri nne ewu ga-esikwa nwa ya. Ilu a bụ ilu a na-atụ nke ọ ga-abụ na dịka ihe na-emegasịcha ugbu a, ọ bụrụ na mmadụ bịa, ọ kọrọ gị maka mmadụ, unu abụọ wee nọrọ ana wee gbalịsi onye ahụ kwuo ka a ga-esi mee memina ya. Ka m gwa gị, ite siri nne ewu ga-esikwa nwa ya. Ihe ahụ mere onye ọzọ ga-emekwa gị. Ihe ahụ ị na-atinye onye ọzọ, a ga-atinye gị ya, maka na mgbe gị na mmadụ nọ wee kọchasịa maka mmadụ, ị pụọ, onye ahụ akọba maka gị. O nwere ọtụtụ ebe echi atinye ilu. Ịma na ilu bụ ị na-ekwu okwu jiri akọ na uche. Ilu na akọ na uche na-agakọ. Ị ga-eji akọ na uche wee na-atinye ilu. O nwere ilu ọzọ ya na nke a dịka ha yitu. O wee bụrụ gịnị? Na ọnwụ gburu dike nweta ofeke, ọ dọgbuo ya dọgbuo. Ị nwekwara ike si na ite siri nne ewu ga-esikwa nwa ya. Ọnwụ gburu dike nweta ofeke, ya ụdọ ya riri. Ihe a bụ ilu a na-atinye n'okwu. Ọ na-abụ ụka bụrụ okwu eji akụzi nkụzi. Tụọ ụdị ilu a, okwu gị ga-adị nkenke, maka na ikwugo ihe ị chọrọ ikwu. Ọ bụrụ na o nwee ebe ị bịara, ọ dịka o nwere ihe dịka na o nwere otu n'ime ụmụnna, ma otu n'ime ụmụada, ma otu onye n'ime ọgbakọ, n'ime ndị ikorobịa, maọbụ otu onye n'ime otu unu, ị hụrụ na o nwere ka esi wee maa ikpe dị aṅa na aṅa n'isi ya, mana o nwere ka mmadụ si kwuo okwu n'isi gị, ọ dị gị ka na ha chịkọtara nnọọ ọnụ wee sị ka ha memina gị, ị nwere ike ịbịa n'ọgbakọ ebe ha tụkwu, okwu ga-adị nkenke, i wee sị ha na na nsogbu adịghị, enweghị m ọtụtụ ihe m ga-ekwu, mana unu mara na ite siri nne ewu ga-esikwa nwa ya. Unu makwara na ọnwụ gburu dike nweta ofeke, ọ dọgbuo ya dọgbuo. Ya bụ na unu jisi ike mebe ihe unu na-eme, mana okwu m Agwụna, maka na ndị be anyị sị na ọtụtụ okwu anaghị adị n'ụka. Wee pụghara onwe gị ụdịrị ilu a ka ọ ga-abụ ị tụọ ya asị, Ị ga-eme ndị mmadụ ha echemie echiche, chemisie ya ike, wee na-asị ha metakwara ihe a, ka o nwere ebe ha metasịghị ya. Nwa dị ọra mma ga-enyere gị aka wee na-agbalị ya bụ ilu, ee, maka na mụ na ilu dị na mma. Aga m na-ewepụta ya bụ ilu, mana unu onwe unu, ị ga-ekesara m ihe onyonyo anụwa, kesaa ya ebe niile ka o wee na-erutu ndị Igbo ntị, ka ha na-amụta ọ ihe nọ ebe eme. I wee na-atụnyekwuru m kpakpando a na-atụ eche ndị bekee kpọrọ stars, dịcha nnọọ n'onwe oyi na-atụnye maka ọ na-adịbụ mma n'ahụ, O wee na-adị na mbọchị ọzọ aga m atụrụ unu ilu ọzọ. Ekele m. Aha m bụ Amarachi Atama, nwa dị ọra mma.